ụmụnne m ekene m unu afọ m ka esi wee je kpọrọ this native doctor unu n'anya unu afọ na ihe gbasara ịkpọ ndị native doctor ka na-afịọtụ n'ịgwaghị eziokwu esoro m na ndị believe na anything fast money believe lom na ya mana would advise amakwa na this same pattern a na-eyuzu lufa na ga-eyuzukwu ya ebe ndị pastor na-ekwukwa maka prosperity nọ maka a lot of pastors ga-apụta gwa gị na ọ ga-adịrị gị mma nke nwa so seed of nke ọkwa ori ka ọ bụ a lot of pastors self ga-abịakwa gị bịa ka ekpere gị ekpere ga-amụtalụ gị nnukwute ego ọkwa ori ka ọ bụ amarọ m na anya Governor Soludo na-erikwa na nke a lot of pastors na-eme ya amọ na anya na-agakwa ebe afọ maka nke ọ bụ sọ ndị dibịa asọrọkwa m onye akpụ na onye ọ chọrọ ịkpụ investigate onye ọ chọrọ ime investigate mana ka anya na-adịkwa na ụfọdụ ndị si na fa na-aka ụka were afa Chineke were prosperity wee na-eticha ọtụtụ ndị be anyị ma ndị nne ma ndị nna ma ndị na-eme fake prophecy were ofu asị tisa family ha kakwa nkụ ma ndị na-apụta were asị narụ mmadụ moto ya si na God ji wee sịkwa ọ na-emekwa ka ọ na nke a ada aka ya aka ada akpụ mmadụ na nke a side a ada akpụ mmadụ na ya ọ bụ na ada akpụ mmadụ side a ma na awụọ dị na ya ka a na-eme investigate ndị dibịa si na-emekwazi investigate many pastors ji afa Chineke ezu ndị mmadụ ori ọ dị very important at least a na-eme equalize eme ọ dị equal na a na-akpọkwa ndị dibịa na-akpọ ndị pastor because obviously sọ ndị na-ebu ya bụ ndị dibịa ọ bụrụ sọ ndị dibịa na-agwa ụmụaka fabia na a ga-ebunyefe ike ọtụtụ ndị pastors na-eme ya kama na ife anyị ga-emezi bụ na ọ dị ka ya akpọbazi afa because we start monitoring ndị pastor na-anọ online asa ndị mmadụ isi anyị nwude gị anyị akpa afa gị we mention your name ebe ọ ga-anọzie nsogbu bụ ọ bụ na o nwere ife eme gbasara ya ebe a ka ọ ga-anọnye nsogbu because obviously a ga-esenta ihe a ka a na-eme ya na ndị ụka ha na-eme ya na ndị ọdịnala kọgharị dịka ofu ebe ka a nọ. Then on the other hand, ọ dịka very important tupu ime mmadụ arrest mara ife ọ na-eme mara ife ọ na investigate the person very well ka ọ ghara ịbụ apụta akpụrụ mmadụ ka akpụrụ onye maybe intimidation tupu ị mara na-eme achọba ofu ebibo bo the person because anyị lack investigation, we don't investigate properly, anyị lackli ọfụma onye mere ụmụ court case a na-eje apụ ebe a bụrụ ihe eme expect ka a na-ekpe ebe afọ. Investigate properly. Onye na-eje akpụ ịmara ife ọ na-alụ onye na-eje akpụ ịmara ka o si alụ nya bụ ọlụ maka na abịakwa emekwa enu mana most of ndị na-ekpo onwe fa na fa n'ọdịnala bụkwa prosperity ka fa na-preach. We know, we are aware, mana fara emetụ mmadụ ka fara egbu mmadụ the same thing prosperity a ndị ụka na-preach when ndị bụ n'ọlụ ọdịnala ka ha na-alụ total abịa alụ ọlụ gị ọlụ ịpụzi ya ọ gazibe elu gị because abịakwa na ọdịnala nwe ndị na-achụ aja ọ dị normal. So ama na ọ bụrụ ndị aja ka a na-akpụ na asị na ndị a na-akpụ bụ ndị na-eme ihe gbasara egwu ọgwụ eji enwe ego na ideceive ndị youth mana ọ ife anyị na-ekwu na abịa na deceiving of the youth both parties na-eme ya ka anyị dị ebe na-aba kọala ibuso ofu ebe ka anyị nọ. Ekenekwa m unu Igbo mụrụ nze ekenekwa m na ma m na-echada small short video mana ọ nwere ihe nzọ nchọ eme biko ka ị na-enekwa ya na screen na-afụ unu dibịa juke na onwe gị na onwe one mindset ndị be anyị nwe inferior mindset onwe one mindset form of ndị be anyị nwe the mistake that Obi Kubana actually use mbosa we say na ndị Igbo nwere knowledge mana there are this mindset ndị be anyị na-enwe kajad mindset mgbe ochie kedu ihe njikwa maka ya now dibịa nwere right inwe ụdị ụna juke na onwe gị what does that dibịa do for a living? Ọ bụ dibịa kedu ihe ọ na-eme for a living? Let us start with what does he do for a living? Unu na-asịsị kpụta ndị pastor si men onye Jizọs ọ bụrụ pastor ka onye Jizọs bụ pastor now. He said this countless times. No pastor call, no respect Jeremiah Motofufi, no mana TB Joshua original, na grandfather ya onyo ji element bụ Mbaka, that all those he mentioned all of them. Onye Jesus bụ pastor. Mana pastor nke ya bụzi
if your Bible abani omenana o hono ya. So you cannot call onye Jesus onye omenana. Ewu narrate onye Jesus before onye Jesus abaime. Most of you narrate as a pastor. So we are standing on that ground onye Jesus of a pastor. So dibia nwe right in this gigantic mansion. Kedu ihe ọ na-alụ? Ọ na-atụ ahịa. Go and make your investigations. Go and make your findings. Thousands and millions of pastors not today nwere ihe ha na-alụ. Johnson Suleman nwere ihe ọ na-alụ. Oyedepo, Adeboye, Kumuyi, those people that dunamis, go and check all of them. They have handwork. They have what they do. They have philanthropic things ha na-emepụta, and ha na-akwado youth. Amorom church na government ndị ka akwado ndị mmadụ n'ụwa. Amorom church na government ndị na-akwado ndị mana unu pụtụ na-asị Soludo emekwa na ya kpọwa ndị pastor na ya kpọwa onye nka. Onwe pastor liwu na ego bufete ya na anwụ bịa gbaa ya na, because we have been speaking about it soon. Enwero pastor ya sị gị bịa afịa na gị weta ego bịa afịa bụ original one. We have made it clear and we have been speaking about it. We have been speaking about it. We have been speaking against it. Onye ọbụla sị gị weta ego ka iwe bịa for that the Jew bụ fake. Go and mark it somewhere. Go and check every pastor nwere ihe ha na-alụ. Somebody like Ebuka Obi bido ministry. Ebuka Obi was a trader. Before he went into full-time ministry. Even in that ministry, he still has things on him. He produces candle, water, olive oil, on a hotel, and the Madanalo, on a hospital. Now, all this dibia can lay their hands on. And Kichisiani Kelota one hotel, or one and all Bosia. Somebody on Uji Legionnaire Patanasi na Soludo against pastors. Soludo mecha with Ndidi and have your face in the pastor. We gladly welcome it. Pastor Bunejide with he will even trend more than DPS. Or you trend more than native doctors. You cannot know no pastor modona. Among a lot of people you question again, hey, only more tight here, only more tight here, and the pastor bundushi. Manadibia were right anywhere. Dibia were right anywhere without not having any source of income. Onara hapo mando chololo iman madone ko onye gololo na company ya iman fear say no came na somebody out of nothing. Go to so many churches. There are people from nothing to something. You can trace their prosperity to Guinea, to this so and so pastor. You can trace this to so and so pastor. And the man knock at all of his sudden pastor apota. You can trace his 20-15 years of ruggedity in born and fast in a mountain. He a following mad on them or itomia. Bah. Mananke mamma dibia, a mamma in the tolindo mulamo, a mamma ndo malama, everybody yo tikapata nowhere. And a medibia. Boys are Kaliagasasi everywhere. No handwork. It is like this Hamelonagi phone. Hele Hania say in Nambada Dana, Ngwanabi and come with a Thanksgiving nka. Imanchukonya kidi ho na aloje mwete ego. And with so many pastors ya be with ego like this, taking a hammer on way. Go and check it. It happens daily, steady. Because they are not sure of your income. How can they go and take it? Manankunu obu hana sibutesicha. Onwe pastor ejidebo ihedia. Tuani anga. We will gladly welcome it. How do you want?